Okay. Ihe nwe njisi gị ka anyị gbala ụzọ ọjọọ anya bụ na nwa atụma nwetara ego nya bụ ego vaji akwụ gbamgbam. Ma m chọrọ ka vaja nata ego nwa. Ị ghọtago? O nwere na ego nwa na-akwado nwetara m nwaanyị eji nke m ebere emeke nwaanyị eji nke. Ihe eji nke. Agwa nwaanyị eji. O nwere ka nwetagoro mgbe nwetara gị. Ka abụrụ maka eme na isi m. Achman. On. Ọrụ anyị nwaanyị na-achọta Achman. Kira ka iru eru. Arụ dịkwa gị. Kana nke anyị na-achọ n'ịgba ịgba agba nkịtị. Kira ka ịgbasisizila ebe ọbụla. Diọkpa. Ị nọ n'ụlọ taa. A dị ka ịchọga ọgụ. Ha gbara anyị nkịta n'oge ka chọtara bịa na o nwere ọrụ pụtara na ihe ejela anya nne. Ụwa. Bịa nwoke m ka a na-ajụ gasị gbachi anyị nkịta na-eme anyị ụwa. O nwere ibe na-eme. Ọ bụrụ nwere ibe mere nne kọwala anyị. Ibe mere okenye mmadụ ji dị ka anyị ji bịa ebe a n'ụtọ. Ibe nwere ibe mere kọwala anyị. Ahụ nna m na-achọkwa m na-eri nwanyị n'ụwa m nsi mekọliva. Unu andọ na nwanne m nwụrụ anwụ. Nwanne ya nwụrụ anwụ. Amara m nụ. Mbọsọ ka ka ame, ma bra na nrọ kome. Ọ bụrụ na mara nwanne m nwụrụ anwụ, si n'ebe m na-azịa. Na anụ ma ọ bụrụ na mara. Ọ bụrụ na mara na ban n'ebu unu nwere ebu n'obi. O kere olu na kona, ị akọwala anyị, kere nwanne gị bịa ị na-akọrọ na wapụ you. Ife ọbụla bụ okwu na-ekwu. Ọ bụrụ ibe a na-akọrọ ọnụ. Nwanne gị nwụrụ anwụ. Anụrụ m nwụrụ anwụ. Maka na ịnwere mkpa iji gbata anyị na-agbata n'ibe abịa n'ebe ka anyị jee ọrụ ka anyị si eje. Kere nwanne gị ka ọ bụ n'ịma na ekere gwa kọwala anyị ibe. Ọ nwoke ka ịbụ. Ya bụrụ na mara na Nnamdi azọ Nneke nwụrụ anwụ. Nnamdi bụ Nnamdi azọ Nneke. Na mmụọ ji adị mmụọ m. Chikweli. Abịa aghọtabekwana m. Nnamdi bụ nwanne gị bụ azọ Nneke. Bụ nke samakwe na-etu abalị egwu. Ewo nwanne m. Kero edogo mbuti ya ka ọ bụ kọwala m ka mmalị edogo mbuti ya. Mbọsị wana. Saturday, June 10. Isi asaba bụlụ ozi ọgbọta mmụọ. Ọrụ nsọ adịnị. Nnamdi. O jigolo oboro Igbo gboo. O jiri oboro Igbo gboo. Nwanne ya eje. O nwere ibe dị n'ime anyị bụrụ ogwe ji beju. Ibe mere bụ n'ihi a jidebe obi gị aka. Mụ na ụmụnne na-emekọsini bụ ga-ebu azọ. Mụ ya na-abụ na-emekọ ma nwa obu a na-esi ma Chidu Ọbalị na Nnamdi Okechu ya bụ ụgbọ ndụ. Mụ na aba na-anwụkọsị ndị ọgwụ nwoke. Ọ bụrụ nwere ibe na mmeta eje nri. Ọ mesị ọbụla ejere m na mmeta emeghị mmadụ. Ihe ejiri obi gị aka. Nna m dị ka anyị ruo ụlọ ya mara m nke niile. Yes, but what? I said, do